Ndị be anyị ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Ahamefula bụ onye obodo a na-akpọ Nkwere nke dị n'akụkụ Ọnịcha. Ọ bụ ihe gbasara ịgụ akwụkwọ mere ka ya na Ejike mata onwe ha. Ha abụọ nọrọ n'otu klaasị ma na-eme omume ka ụmụ ejima n'ihi na ọ bụ ebe ị hụrụ onye a ka ị ga-ahụ ibe ya. Nke a mere na mgbe ụfọdụ, o ruo oge ezumike, Ejike na-esoro Ahamefula laa obodo ha bụ Nkwere. O ruo mgbe a ga-emepe akwụkwọ, nna Ahamefula na-enye ha abụọ ọkpụrụkpụ ego ga-ezuru ha ma gwa ha ka ha lọghachi azụ n'oge ezumike ọzọ n'ihi na o zuru ihe ọ na-eme. Etu ahụ ka Ejike na-akpọrọkwa Ahamefula gaa obodo ha bụ Amụdara. Ha abụọ ha gawa ibido akwụkwọ Chikaọdịrị enyekwa ha ego etu o nwere ike. Ọ bụ etu ahụ ka ha abụọ siri bụrụ ezigbo enyi wee ruo mgbe ha gụchara sekọndịrị, onye ọbụla wee gbasaa. Ejike chetara na Ahamefula bụ ezigbo enyi ya wee gwa Nonso ka ọ kwado soro ya gaa na be ya gbasara okwu ọrụ. Obi tọrọ Nonso ụtọ nke ukwuu, o wee mee ka Ejike gwara ya. Ahamefula nwere nnukwu ọṅụ mgbe ọ hụrụ Ejike, ha abụọ makụrụ onwe ha dị ka ndị bụ ezigbo enyi. O teela aka ha hụrụ onwe ha anya ikpeazụ. Mgbe nke a na-eme, Nonso nọrọ na-ele ha anya wee na-enwe ọṅụ n'ime obi ya na ọ ga-enwete ọrụ. Ahamefula chere Ejike ọjị wee jụọ ya ihe bụ mkpa ya. Ejike gwara ya na ọ bụ ihe mere ya bụ awọ ji agba ọsọ ehihie. Ọ gara n'ihu kọọrọ ya ihe butere ha n'ụlọ ya. Ka Ejike kwuchara, Ahamefula gwara ya na nsogbu adịghị. O wee jụọ ya sị, Onye nna ya nọ n'eluigwe ọ na-aga ọkụ mmụọ? Ha niile dapụ n'ọchị. Soro m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.